Igbo ndị ọma ndị eji eme ọnụ ekenekwa m unu. Aha m bụ Maazị Obinwoye, onye eji omenye Igbo wee mara. Abụ m onye isi otu Oziọma Igbo, otu na-ahụ maka nkwalite asụsụ na omenala Igbo, ọkachasị asụsụ Igbo. Anyị abịakwa ọzọ n'oge ilu Igbo. Na nke taa, ihe anyị ji mebe isiokwu bụ ihe na-agụ nwaanyị dị ime na-agụkwa onye tọbara ya. Ihe na-agụ nwaanyị dị ime na-agụkwa onye tọbara ya. Abịazịa na nkọwa ya, ọ bụrụ ihe i mere otu onye mekwara ya onye ọzọ otu ahụ. Ihe i mere otu onye mekwara ya onye ọzọ otu ahụ. Abịazịa na ntụgharị, when we now come to translation, we can not translate it like this. Anyamansi, what a pregnant woman longs for, the person that impregnates her also longs for that. Obogia. Ntụgharị ya bụ, what is good for the goose is also good for the gander. What is good for the goose is also good for the gander. When we now come to the interpretation, what you do to a person, do the same also to another. What you do to a person, do the same also to another. Onyanwa bụ nkọwa ya. That is the interpretation. Ụbọchị ọzọ a ga-ewetakwara unu ihe ọzọ ma kọwaa. Ngwa metụrụ m aka n'akara ịhụnanya, tụnyekwa okwu na ngalaba okwu, tụsakwa ozi a ma sonyekwa m. Please like, comment, share and follow. Ka o mesịa nụ.